Onye-nwe-ayi nọnyere unu. Anyị ga-amalite ofufe ndụ anyị site n'ịbụ abụ 96, hymn 96. Mgbe onye na-emebi iwu si na mmebi iwu ya nke o meworo chegharịa mee ihe ekpere n'ikpe na ezi omume, ya onwe ya ga-emekwa ka mkpụrụ obi ya dị ndụ. Onye-nwe-ayi Chineke anyị ka obe ebere niile na mgbaghara niile dere, n'ihi na anyị enupụpụ isi n'okpuru ya, anyị ga-ekwe olu Jehova bụ Chineke anyị ntị ijigharị n'iwu ya niile nke o tinyere n'iru anyị. M ga-ebili jekwuru nna m ga-asịkwa ya, nna, emehiewo m megide eluigwe na n'ala iwu, ekwesịghịkwa m ka akpọ nwa gị ọzọ. Ọ bụrụ na ya asị na ya emeghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara mmehie anyị, sachapụkwa ya ajọ omume niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwụrụ ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka a ghara izobe mbọ kpuchie ha n'iru Chineke bụ nna nke eluigwe nke pụrụ ime ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obiọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ.
ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na-arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu, na-arịọ unu ka unu ụra nọ n'ebe a na ebe niile dị iche iche, ka unu soro m n'obi ọcha na olu dị umeala wee jee n'ocheeze amara nke eluigwe, ka anyị niile egbu ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie anyị. Mmadụ niile, nna anyị nke pụrụ ime niile, onye kasị ebere, anyị ekewo ọkpakpa ka atụrụ furu efu, anyị sụkwara chọọ nke obi anyị na-edewo obi dị nsọ, anyị na-apụ ime ihe kwesịrị ka anyị mee, anyị na-eme ihe kwesịrị ka anyị mee, ezi ndụ adịghị n'ime anyị, ma ndị Onye-nwe anyị mere anyị ebere, anyị ndị ọjọọ nke ibi mere ebere. Chineke rapụ ndị kwupụtara ihe ọjọọ ha mere, weghachi ndị na-echegharị uche ha dịka nkwa nke ikpere mmadụ niile n'ime Kraịst Jizọs Onye-nwe anyị. Kwee na nke kasị ebere n'ihi ya, ka anyị wee si ugbu a na ndụ Chineke na ezi omume na ndụ anyị udo, ka ogbute wegara ha nsọ gị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, nna nke Onye-nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwu nye ndị ozi ya ka ha wee gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ. N'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa, nke ga-ezuru anyị ụbọchị taa. Gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edubala anyị n'ime ọnwụ, dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Onye-nwe anyị meghee egbugbu ọnụ anyị. Chineke zọpụta anyị ọsọ ọsọ. Ka anyị bilie ọtọ. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ, ọ dị ugbu a, ọ ga-adịgide otu a ruo n'ụwa ebighị ebi. Tobenụ Onye-nwe anyị. Abụ ọma dịrị ụbọchị taa bụ abụ ọma nke 22, abụ ọma 22.
niile ka ụwa ga-echeta teghachikwa n'ụkwa Jehova. Agbụrụ niile nke mba niile ga-akpọkwa ịza isi ala na-eru ya, n'ihi na ọ bụ Jehova nwe alaeze, ọ na-achịkwa mba niile. Ndị abụba niile nke ụwa ga-ere ihe, ọkwa isi ala. N'iri aka ndị niile na-arịda n'aka gị rụrụ ha, anọnyere dịgide mbụ ihe mmụta nke mbụ, our first lesson. Ihe mmụta nke mbụ ga-esi n'akwụkwọ Ọlụ Ndị Ozi isi nke 8 malite n'amaokwu nke 26 ruo n'amaokwu nke 40. Our first lesson is taken from the Acts of the Apostles, chapter 8, beginning to read from verse 26 to 40. Ma mmụọ ozi nke Onye-nwe-ayi gwara Filip okwu sị, bilie, na-aga n'akụkụ ndịda ruo ụzọ nke si na Jerusalem arịda ruo na Geza. Ụzọ ahụ bụ ọhịa. O wee bilie gaa, ma lee, otu nwoke nke Etiopia bụ onye ozi nke dị ike nke ukwuu n'okpuru Kendes, eze nwanyị ndị Etiopia, onye mere onye isi akụ ya niile, onye bịara rịị na Jerusalem ịkpọ isi ala nye Chineke. O wee na-alaghachi, na-anọdụkwa n'ụgbọ ya na-agụ akwụkwọ Aịzaya onye amụma. Mmụọ nsọ wee sị Filip, jekwuru ụgbọala ahụ, nọnyabakwa ya nso. Filip wee gbakwuru ya, wee nụ ya ka ọ na-agụ akwụkwọ Aịzaya onye amụma. O wee sị, ị na-amata ihe ị na-agụ? Ọ sị, ee, n'ihi na m ga-esi aṅaa bụ ịmata ma ọ bụrụ na ọ dịghị onye ga-edu m. O wee rịọ Filip ka ọ rịgota, ka ya na ya nọdụ. Ma ibe ihe edeworo n'akwụkwọ nsọ nke ọ na-agụ bụ nke a: esekpuru ya dịka atụrụ jee ogbugbu, dịka nwa atụrụ dakwara ogbi n'iru onye na-akpacha ya ajị, otu a ka ọ na-adịghị asaghe ọnụ ya. E wepụrụ ikpe ya n'ime ọnọdụ ya dị ala. Onye ga-akọ ọgbọ ya? N'ihi na a na-ewepụ ndụ ya n'ụwa. Onye ozi ahụ wee zaa Filip sị, arịọ m ya, onye ka onye amụma nke a na-ekwu okwu a banyere? Ọ bụ ya onwe ya ma ọ bụ onye ọzọ dị iche? Filip wee saghee ọnụ ya, zi ya ozi ọma Jizọs, na-amalite site n'ihe edeworo n'akwụkwọ nsọ. Ma mgbe ha na-aga n'ụzọ, ha bịaruru otu mmiri. Onye ozi ahụ wee sị, lee mmiri, gịnị ga-anapụ ime m baptizim?
Filip wee sị ya, ọ bụrụ na iji obi gị dum wee kwere, a ga-eme gị. O wee zaa sị, ekwere m na Jizọs Kraịst bụ ọkpara Chineke. O wee kwue ka ụgbọala ya guzo. Ha abụọ wee rịda na mmiri, ma Filip ma onozi ahụ. O wee mee ya baptizim. Ma mgbe ha si na mmiri rigota, mmụọ nke Onye-nwe-anyị wepụrụ Filip. Onozi ahụ ahụghịkwa ya ọzọ, n'ihi na ọ na-aga n'ụzọ ya na-aṅụrị ọṅụ. Ma a hụrụ Filip na Azotus mgbe ọ na-agabiga, ọ na-ezisakwa ozi ọma gwa ndị obodo ahụ niile ruo mgbe ọ bịaruru Sizaria. Nke a bụ okwu Onye-nwe-anyị. Ekele dịrị Chineke. A ga-ekpe Deum Laudamus. Yeah.
Our second reading is taken from 1 John, chapter 4, verses 7 through 21. Beloved, let us love one another, because love is from God. Everyone who loves is born of God and knows God. Whoever does not love does not know God, for God is love. God's love was revealed among us in this way. God sent his only Son into the world so that we might live through him. In this is love. Not that we loved God, but he loved us and sent his Son to be the atoning sacrifice for our sins. Beloved, since God loved us so much, we also ought to love one another. No one has ever seen God. If we love one another, God lives in us, and his love is perfected in us. By this we know that we abide in him and he in us, because he has given us of his Spirit, and we have seen and do testify that the Father has sent his Son as the Savior of the world. God abides in those who confess that Jesus is the Son of God, and they abide in God. So we have known and believed the love that God has for us. God is love, and those who abide in love abide in God, and God abides in them. Love has been perfected among us in this, that we may have boldness on this day of judgment, because as he is, so are we in this world. There is no fear in love, but perfect love casts out fear. For fear has to do with punishment, and whoever fears has not reached perfection in love. We love because he first loved us. Those who say, I love God, and hate their brothers or sisters are liars. For those who do not love a brother or a sister whom they have seen cannot love God whom they have not seen. The commandment we have from him is this: those who love God must love their brothers and their sisters. The word of the Lord. I got no Okwu site n'Igbo Abụ 159, hymn 159.
Ka anyị kpere Chineke. Otuto na nsọpụrụ niile dịrị gị, eze nke ndị eze na onye nwe ndị nwe mmadụ. Na ọ masịrị gị kpọrọ anyị bịa n'ụlọ gị, bịa n'iru gị n'ebe ọbụla anyị nọ n'oge dịka oge a, ịkpọ isi ala nye gị, ibuku gị abụ ọma, ịnụrụ okwu gị na ikpe ekpere na ịnara ngọzi nke si n'aka gị bịa. Biko kwee ka okwu niile nke ọnụ m na ntụgharị uche niile nke echiche obi anyị niile ebe ọbụla anyị nọ bụrụ ihe a na-anara nke ọma n'iru gị, onye nwe anyị na onye nzọpụta anyị. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma, ị na-arụ mgbe ebighị ebi. I have heard that whenever a child is born, you know that that child is alive as opposed to being stillborn when that child gives out a cry. When a child does not cry at birth, it is feared not to be alive or normal. So the midwife or the nurse who helps to deliver this child tries to do everything to make that child show a sign of life. Women, you know better about this than I do. I've never been in a place where a child is being delivered. Don't tell my wife that too. She won't be happy with you or with me either. Now, every child that is alive shows a sign of life when she is born, when he is born. And the reason this child has kept alive in the womb of their mother is that they have been connected to their mother through the umbilical cord. Through that umbilical cord, the child saps nourishment, gets nourishment from the mother. And that nourishment that he or she draws from the mother through the umbilical cord is what keeps the child alive. Now, anytime by some malformation or some misnomer, the umbilical cord is separated from the mother, you know what happens? The child ceases to live. And maybe that is, or if there is any trouble in that connection between the child and the mother, then there is trouble. The child is in trouble. In fact, the mother herself may also be in trouble. Please bear with me as I narrate something that may seem obvious, because I'm going somewhere with this. In some ways, I believe with all my heart, and Scripture supports that Christians are like this child in the womb. And therefore, in order to keep alive, the Christian needs to be connected to the Christian's source of life. And you may ask me then, what or who is this source of life? And I'm glad you asked. The source of life for the Christian, just like the umbilical cord that connects the child to the mother, makes the mother the source of life of the child. The source of life for the Christian is Jesus Christ himself. The source of life for the Christian is Jesus Christ himself. Therefore, when a Christian becomes separated from Christ, he's not connected and getting his nourishment, spiritual nourishment from Christ, that Christian dies a spiritual death. And Christ speaks to this when we read from John chapter 15, verses 1 to 5. Here's what Jesus says
in that particular reading, in that particular place. And that is actually the gospel lessons made for today. We didn't read it. But here is what Jesus says. He says, I am the true vine. My Father is this vine dresser. Every branch in me that does not bear fruit, he takes away or cuts off, and every branch that bears fruit, he prunes that it may bear more fruit. You are already clean because of the word that I have spoken to you. Now, look at the next verse. Abide in me, and I in you, as a branch cannot bear fruit, and cannot even live, I may add, unless it abides in the vine, neither can you unless you abide in me. I am the vine. You, my disciples, Christians, you are the branches. He among you who abides in me, and I in him through that umbilical cord, remember? That is the one that bears much fruit. And he adds at the end of that verse, for without me, you can do nothing. For without me, you can do nothing. For without being connected to me, as a child is connected to his mother through the umbilical cord, you cannot bear fruit. Without me, you can do nothing. If anyone does not abide in me, he says, he is cast out as a branch, and that branch withers, and people gather those branches that have been cut off and put them in the fire and are burned. In that passage, Jesus insists that he is the source of our lives as Christians. He is the source of our life. We live as long as we are connected and we draw strength and vitality and nourishment from him. When we get disconnected from Jesus, we die. We die and become useless. We die and we are gathered by people and are burnt in fire. Jesus is the source of life. But guess what? We are not just alive for nothing. But fruit bearing is a sign that we are alive. So if you wanted a topic for today's sermon, it would be something like this: fruit bearing, a proof of a healthy Christian life. Fruit bearing, the proof of a healthy Christian life. So the question may then come up to the Christian: are you alive? Because you are connected to Jesus Christ every day, not just connected today, disconnected tomorrow. Are you alive because you are connected to Jesus? But the next question then comes: if you're connected to Jesus and you're alive, are you bearing the kind of fruit that Jesus would like his disciples to bear? Because everyone who is alive, Jesus says, bears fruit. Those who are connected to me, they bear fruit because they're alive, because I am the one that is the source of their life. I am the one that provides the nourishment that helps them to bear fruit. Okay, let's put a hold for a moment on that idea of bearing fruit, and also talk about the idea of having an identity. If you are not connected to your mom, even if you live, you will come out as something else that is not a human being. The identity that makes us who we are, that connects us to Christ, that makes us look like Christ, is the fruit we bear. The fruit we bear is what identifies us as
people of God, as disciples of Jesus Christ. If we bear any fruit that is far away from the fruit that Jesus is asking us to bear, then we become something else other than what he wants us to be. Here is what Jesus says in Matthew 7 verse 17. He says, every good tree, and it goes on till verse 20. I'm just paraphrasing there. I'm not going to read everything. It says, every good tree bears good fruit. Every good tree bears good fruit. But bad trees bear bad fruits. And then he continues towards the end of that reading. He says, by this fruit, by their fruit, we shall know them. By their fruit, we shall know them. That is their identity, is the fruit they bear. The kind, how we know them is the type of fruit that they produce. If they are not bearing the fruit that Jesus wants them to bear, then they are not of Jesus. In fact, Jesus was making this statement in connection with the people he calls the hypocrites, the Pharisees, who look like something else one way, and then they are something the other way. Something else the other way. Question then, again that question. Are you a good tree bearing a good fruit? Because you are connected to the right source of life. Are you a living branch of Jesus Christ, connected to him, drawing nourishment from him, and living the life and bearing the fruit he wishes you to bear? Let me try, by the grace of God given me this morning, to show from Scripture the type of fruit I believe Jesus wants those who are connected to him, who are drawing life and strength and vitality from him, should be bearing. Should be bearing. What kind of fruit should we be bearing? In John chapter 13, verses 34 to 35, I believe with all my heart that Jesus is saying in that place the kind of fruit he wants us to bear. In verse 35 of that place, Jesus says, by this fruit, shall all people know that you are my disciples. And what is that fruit? If you have love one for another. By this singular fruit, shall all men know that you are my disciples, if you have love one for another. That is the fruit, love for one another. We know that when somebody came to Jesus and said, well, what will I do to do the will of God? Jesus rehearsed or quoted the Old Testament verse that says, you shall love the Lord your God with all your heart, with all your strength, and with all your mind. But you shall also love your neighbor as yourself. On these two commandments, he says, hang all the law and the prophets. Love God. That's number one. Love your neighbor. And then somebody was trying to be smart with Jesus, said, who is my neighbor? And you know, of course, that it was out of that question that Jesus narrated the story of the Good Samaritan. Anybody who is in need, that is near you, that you find on your way, that is living close to you, that is far away from you, you met on the way, you may not know the person. That person becomes your neighbor because you met him while he was in need and you helped him. That's love. By this shall all men know that you are my disciples, if you have love one for another. This fruit of love for one another is not love that just loves in words. It is love that is so dedicated to loving one another that it goes beyond words to action. Love one another, not just in words, but in practical terms, in action. And that is the whole point of the Epistle of John, which was read to us today. In chapter 4 of
first epistle of John to the church, to the disciples of God or Jesus. John is still trying to make the point about this number one fruit, that those who call themselves Christians must bear the fruit of love. He said it in so many different ways in that place, as we heard when it was being read to us. In verse 7 of chapter 4, 1 John, the writer says, "Let us love one another." Why? Because love is of God. Why? Because God is love himself. He is the personification of love. God is the personification of love. You cannot say, "I love God," when you don't express love towards those around you. Whatever you understand as love for God is what God, the Lord Jesus Christ, says, that is the fruit you must bear towards other people around you. And then he concludes by saying, how can anybody say, "I love God," when he or she does not love the people around him or her? And that's a very telling question that we need to always be mindful of. If we say we are Christians, then our love for God must be translated into love for one another. And this love for one another is not just in words. I love them. Members of my church, I love them. Then all of a sudden, a brother is in need. He doesn't have money to pay house rent. And that comes to your attention. You have money sitting in your bank account, but you can't do anything about it. Brother, oh, sorry, I hear that you have problem. Okay, God will provide. Okwu, talk. Very cheap. God will provide, eh? God bless you. Sleep tight. How can anybody who has not paid his house rent sleep tight now? It is not possible for him to sleep tight. Tomorrow. They will now come and chase me out of my house. They will evict me. And you say to him, "Brother, go well, sleep well." That does not do it. That sleep well must be translated into action, so that that brother can easily and faithfully sleep well. Let us not love in words only, but also in action, says the Lord. So, the number one fruit to bear as people who love the Lord is that we love one another and show it. Because God is love. And we love the same way that God loved us. Now, how did God love us? The place we read in John tells us how. 1 John tells us how. He said, "In this God demonstrates his love to us, that he gave his only begotten Son to be the propitiation for our sins, to be the atoning sacrifice for our sins." That's how God showed that he loved us, practically. He didn't stay in heaven and say, "Oh, all you these people who are dying in sin, I bless you in my name. Be okay." No, he translated that desire to love into action. He sent heaven's best to come and deal with that thing that is holding us in bondage, so that forever, once and for all, our sins are dealt with. And the Bible says the way God loved you is the way you go ahead and love one another. Just like we see Jesus teaching us in that our Lord's Prayer. You go forgive them as I have forgiven you. Forgive us our trespasses as we forgive those who trespass against us. We love exactly the way God loved us. How did he love us? He loved us with his whole heart. He loved us sacrificially by giving what
he owned what was best in his chase of treasures. God gave his best. Therefore, in loving me, sister, in loving me, brother, love me in a sacrificial way. I try to love you in a sacrificial way. And that is why I burn the midnight oil to bring you the best in me from the Word of God. And that is why all these people are here in spite of the pandemic. They are coming out every Sunday to bring this service to you so that your spiritual life can be nourished. They don't mind about their own lives so that you can be spiritually nourished. How are you showing your love to one another, Christians? You see, this is the fruit by which we show that we are alive in Christ, loving one another. But there are other portions of this particular fruit. I will just mention them in passing because we don't have all the time to analyze and tease out the implications of all the parts of the fruit that we are supposed to be bearing. Love is the key one. That is why when we read in Galatians chapter 5, verses 22 and 23, Galatians 5, 22 and 23, here is what we read there. Oh, I wish I can turn to it quickly so that I read it directly, or maybe my brother Chuck can find it easier than me. So let's read it together. Galatians chapter 5, we are reading only verses 22 and 23. You have it? Come and read it. But the fruit of the Spirit is love, joy, peace, forbearance, kindness, goodness, faithfulness, gentleness, and self-control. Against such things there is no law. Thank you. You see, in the preceding verses in that chapter, Paul had been talking about the fruit of the flesh. And he mentioned all of them. When you have the time, please go back and read what the fruit of the flesh that are opposite to the fruit of the Spirit. The fruit that the children of God should be bearing, because the Holy Spirit has come upon us and we are bearers of the Spirit of God. The Spirit of God dwells in us, and therefore from us He produces fruit. And the writer of Galatians chapter 5 verses 22 and 23, he says, and the fruit of the Spirit that the Christian should be bearing is what? Number one, that same thing we have been talking about, love. Ayawishi. Number one. Because without love, all the other aspects of the fruit will be non-existent. Love, joy, peace, long-suffering, kindness, gentleness, godliness, fruitfulness, gentleness, self-control. He says, against such, without love, there is no love, there is no law, everybody to his own tent. Beloved ones, we cannot emphasize enough. We can't even overemphasize the need for the church to begin to learn how to love one another. That is why there is disunity in the church, because love does not exist. That is why everybody wants to do his own thing. If it doesn't end with me, then nothing happens. Everybody insists on his own. Where there is love, you see what is truth, even if it is coming from the least one of us, the least educated among us, we accept it as truth because we love that person and we respect that person. Love will imply respect for one another, will imply honoring God in one another. If I see Jesus shining in that my brother, I love him for that. May God grant us grace to love one another
As God has loved us so much that he gave us heaven's best, Jesus, to be the atoning sacrifice for our sins. When last did you do something sacrificial for somebody else? Maybe simple as you had $10 for your lunch one afternoon. And then all of a sudden you saw a brother whose need was much more than your lunch. And you sacrificed that $10 that it might be well with your brother or your sister. You see, if we decide that we can only love people out of our extras, then we are not going to achieve much. I can only give you when I have satisfied all my own needs, and then there is a leftover. Then I can reach out. God's own love is such that you rob yourself of something, you deny yourself of something in order that it may be well with somebody else. May God give us that kind of love at all sense. And we're in our families. I have heard of men who deny themselves luxury in order to train their children in school. And when those children turn out, they forget the rock from which they were hewn. They forget the parents who sacrificed everything to make them who they are. And their parents, some of them die in abject poverty. He became poor because of you. Then when you became rich, you forgot because, well, I have to take care of myself before I begin to look after my parents. May God help us to love not just in words, but also in deed. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Anyị ga-eji ike bilie ọtọ gụọ Apostles' Creed iji mesi okwukwe anyị ike, okwukwe nke ndị ozi, on page 12 of our worship program. Mmadụ niile ekwe na Chineke bụ nna, eburu m ihe niile, onye kewara eluigwe na ụwa, ekwe na Jizọs Kraịst na otu ọkpara ya bụ Onye-nwe-ayi, onye a tụrụ ime ya site n'ike Mmụọ Nsọ, nwa agbọghọ na-amaghị nwoke bụ Meri, mụrụ ya, ọ hụrụ ahụhụ n'ụbọchị Josaya, a kpọgidere ya n'obe, ọnwụnwa, elie ya, ọ rịdara na mmụọ, n'ụbọchị nke atọ, o si na ndị nwụrụ anwụ bilie ọzọ, ọ rịgoro n'eluigwe, ọ na-anọ n'aka nri Chineke bụ Nna, ka e pụrụ ihe niile, n'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe na Mmụọ Nsọ, na nzukọ Katọlik dị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. Ka anyị niile gbuo ikpere n'ala. Onye-nwe-ayi nọnyere unu. Ka ekpere Chineke. Jehova, mee ka anyị hụ ebere gị. Jehova, zọpụta ndị niile na-achị obodo anyị. Were ezi omume gị yikwasị ndị ozi gị. Jehova, zọpụta ndị nke gị. Jehova, nye udo na mgbe anyị. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime anyị. Sọnde nke anọ ka Trinity gara collect. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-anaghị pụrụ idozi ọchịchọ na uche na-adịghị nchịkọta nke ndị mmehie, kwee ndị nke gị ka ha hụ ihe inyere n'iwu n'anya, ka agụ ihe nke ikwere nkwa na-agụkwa ha, ka ọ ga-abụ n'etiti ọtụtụ ntụgharị dị iche iche nke ụwa, ka obi anyị wee si otu ahụ kwagide n'ebe ahụ ezie, ebe a ga-ahụ ezi ọṅụ site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Kọleti nke abụọ n'ihi udo.
Chineke onye wetara udo, onye hụrụ ịdị n'otu n'anya, onye nke mara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe anyị na-efe gị bụ ịpụzi n'ọrụ dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị ọrụ dị umeala n'obi na megide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na ị ga-alụrụ anyị ọgụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Kọleti nke atọ n'ihi amara. Jehova nna nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị n'udo wee ruo n'ụtụtụ ụbọchị taa, were ikuku gị lụọrọ anyị ọgụ n'ime ya, kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla dị ize ndụ, ma ka e wee dozie omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ugbu anyị ga-agụ anụ ekpere nke ọra mmadụ na English. Let us begin by praying for the sick and the shut-in. O Father of mercies and God of all comfort, our only help in need, we humbly beseech thee to behold, visit, and relieve the sick servants listed here. Look upon them with the eyes of mercy. Comfort them with a sense of thy goodness. Preserve them from the temptation of the enemy, and give them patience under their affliction. In thy good time, restore them to health, enable them to lead the residue of their lives in thy fear, and to thy glory, and grant that finally they may dwell with thee in life everlasting. Lord, in your mercy. Let us pray for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on these your servants listed. As they begin another year in their lives this week, grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. We pray for those who celebrate their marriage anniversaries this week. O God, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual union between Christ and his church. Send therefore your blessings upon your servants who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy. We remember those and the families of those who have died in the faith of Christ. Almighty and eternal God, from whose love in Christ we cannot be parted, either by death or life, hear our prayers and thanksgivings for all these people who we remember this day. Fulfill in them the purpose of your love, and bring us all with them to your eternal joy. Lord, have mercy on those who mourn, who feel numb, who are crushed, and are filled with the pain of grief because of their loss. Grant that they may know the consolation of your love. Lord, in your mercy. Hear our prayers in these times of difficulty. O God, our refuge and strength, and ever-present help in trouble, in this challenging and uncertain time of a global pandemic and a public health crisis, we come before you offering our prayers on behalf of those in need, the church, and the world. Let us pray for the church. Let us pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican communions, other churches in the world, and especially our church, All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Mary Ann, the bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops and the clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. Lord, in your mercy. We pray for the world. Give your world the courage to give up war, bitterness, and hatred, and to seek peace. We pray for all the leaders of the world. We pray especially for the President of America and the President of Nigeria, that these leaders and the leaders of other nations of the world may be led by your wisdom,
that they may search for your will and see it clearly. May the shoulders of the risen Jesus, once scourged by soldiers, bear the burden of political and military conflict in our world. Lord, in your mercy, hear our prayers for COVID-19. God of love, there are still so many people being afflicted by the coronavirus in this world today. Some countries' health systems, like India, Brazil, and others, can't keep up and meet the needs of the gravely ill, and more. Grant us compassion that the well-equipped nations of the world may come to the aid of the ill-equipped, and then in sharing their resources, lives would be saved, and people all would be protected. May the World Health Organization, national governments, and all those who are working together to alleviate the effects of this pandemic be granted wisdom that the terrible devastation from the loss of life and illness may come to an end. As vaccines are at last becoming available for COVID-19, and as people begin to be inoculated around the globe, we give thanks for all those whose tireless labors have brought us to this day: technicians, scientists, medical personnel, biotech companies, and government agencies that have worked together to find a cure that will restore our communities to wholeness and health. We pray that the reach of these vaccines will encompass the world, especially those places where medical resources have far too often been inadequate to the need, places where histories of colonialism have left abiding scars, and where under-resourced medical systems are overwhelmed by the essential work of caring for those who have been infected. We continue to pray for healthcare workers around the globe who work on the front lines of this pandemic, caring for the sick with the virus. Grant them strength, endurance, wisdom, and courage for the living of these days. We pray for all who are desperately ill and for those who grieve the loss of loved ones from the virus. Grant wisdom to all entrusted with civic leadership as they discern and negotiate just ways in which to aid those most afflicted. Move our hearts to put partisanship and skepticism aside for the common good, so that safeguards against the coronavirus will not be ignored, and that our communities may be restored and revitalized. Let us live in the spirit of Christ for one another and for our world. Lord, in your mercy, hear our prayer. Heavenly Father, you have promised through your Son, Jesus Christ, and when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayers in love and mercy. Fulfill our desires and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ, our Lord. Amen. Let us continue in prayer for one more moment. Ka anyị kelenu Chineke kele n'ihi ịhụnanya ya na ikwesị ntụkwasị obi ya n'ebe ụmụ ya nọ. Mbụ anyị na-esoro otu nwanne anyị nwanyị onye wetara envelope ebe a iji kelee Chineke kele n'ihi ọma Chineke mere ya. Nwanne anyị nwanyị dịka anyị maara, mgbe ọ na-aga njem ya na ezinụlọ ya, ọ kpọrọ anyị cheta ya n'ekpere rịọ Chineke ka Chineke duru ha gaa n'udo, duru ha lọta n'udo na njem ha. Ugbu a ọ na-enye Chineke ekele na o duru ha gaa, durukwa ha lọta na-enweghị mmekpa ahụ ọbụla. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Ezinụlọ nwanne anyị late Henry Ọnụọha na-ekele Chineke ekele n'ihi nwa ha nwaanyị bụ Chidimma, onye gụchara akwụkwọ wee nweta master's degree na Pennsylvania n'oge dị nso nso a. Ha sị ka anyị soro ha kelee Chineke kelee otu o si duru nwatakịrị a n'agbanyeghị oge ọjọọ anyị nọ n'ime ya na pandemic corona anyị nọ n'ime ya. Chineke wee duru nwatakịrị a ya agụcha akwụkwọ ya nke ọma wee tụrụ ugo a bụ master's degree. Anyị soro ha na-ekele Chineke kele, na-ekele Chineke otu o si duru nwanne anyị nwaanyị bụ nne ya Emilia Ọnụọha si ebe a nyara moto gaa Pennsylvania gaa nọnyere nwa ya mgbe ọ na-anara akara ugo a. Chineke duru ya na nwanne ha nke ọzọ gaa, durukwa ha lọta na-enweghị mmekpa ahụ. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị.
anyị na-esorokwa nwanne anyị nwoke bụ Emmanuel Njọkụ, onye mgbe ọ na-ala ili ụmụnne ya ndị nwụrụnụ anyị chetara ya n'ekpere. Nwanne anyị Emmanuel kpọrọ na-ekwu na olili ndị a niile gara nnọọ nke ọma. Ọ bụ eziokwu na ihe ndị a bụ ihe mwute, ma ezinụlọ ha jikọrọ aka ọnụ wee kwanyere ụmụnne ha ndị a lara ala ugwu. Ihe niile wee gaa nke ọma. Chineke providara ha wee mee ihe niile ha kwesịrị ime n'ebe ụmụnne ha ndị a nọ. Anyị na-enye Chineke ekele, na-ekpekwa ekpere na oge na-adịghị anya Chineke ga-edutere anyị nwanne anyị ya lọta ebe a n'udo na-enweghị mmekpa ahụ ọbụla. Anyị arịọ n'aha Jizọs, amen. Nke ọzọ, anyị na-esoro nwanne anyị nwanyị bụ Nancy Ugochi Ogbonna ya, onye natara ozi na nso nso a na mama ya nwụrụ. Ugochi nọ n'iru uju na n'ibe akwa kemgbe ọ natara ozi a, n'ihi na ọ dịghị ọrịa mama ya nọ n'arịa. Ozi anyị natara bụ na ọ nọ na-eri ihe ọ na-eri agbakụrụ ya n'okpo. Achọọ inye aka wepụta ihe ahụ, o kweghị, akpọrọ ya gawa ụlọ ọgwụ. Ihe ahụ ziri awụrụ ọnwụ. Anyị na-arịọ Chineke ka ọ kasie Nancy na ụmụnne ya niile obi, tụmadị ụmụ Nancy onye mama ya nọ na-eleta dịka nne mgbe ya nwapụtara ebe a ịchọta ihe a ga-eji zụọ ezinụlọ. Ka Chineke gbaa ha ume, nye ha nkasi obi zuru oke, ka ha ghara ibe akwa karịa dịka ndị na-enweghị olileanya. Chineke anyị napụta ha n'irubiga uju oke, ka ha mara na ọnwụ omeje. Ọ bụ eziokwu na mgbe o mere ka ọ na-afụ ụfụ. Anyị amara na sa gị nwụọ anwụ, mana ụdị ejiri nwụọ bụ ihe na-ewute anyị, na anyị na ndị a lara ala agaghị anọkọkwa ebe a ọzọ. Ya na-ewute anyị. Anyị na-arịọ ka Chineke kasie ezinụlọ osu agwụ obi. Anyị na-echetakwa ụmụnne anyị ndị a ndị ọzọ, ndị na-eru uju maka ndị ha nwụrụ anwụ. Ezinụlọ Nwachukwu James Nwachukwu, onye anyị mara na ọ nwụrụ n'afọ gara aga, eru n'ime afọ a nwunye ya ahapụkwa. Na-echeta ezinụlọ mama anyị Rose, tụmadị nwa ya nwoke bụ James, onye anyị maara na olili mama ya ugbu a dị ya n'isi. James na-ala ụlọ ịkwado maka olili mama ya. Ka anyị rịọ Chineke ka ọ nọnyere ya. Anyị na-echeta ndị ọzọ niile. Nwanne anyị nwanyị Adeline Anamelechi, onye ọgọ ya nwoke na ọgọ ya nwaanyị nwụrụ n'otu ntabi anya. Ka Chineke kasie nwa ya nwaanyị na ezinụlọ ọgọ ya aha obi, ka ha ghara ibebiga akwa oke dịka ndị na-enweghị olileanya. Ka anyị cheta ezinụlọ aha otu, ndị na-akwa akwa n'ihi nwanne ha nwoke bụ Levi Chukwuemeka aha otu, onye nwụrụ anwụ. Ka anyị cheta ezinụlọ Roslyn Osuagwu. Ka Chineke gbaa ha niile ume, bụ ndị na-eru uju ha. Ugbu a anyị na-anụ ihe na-eme na India, dịka nwanne anyị nwoke kpere ekpere n'okwu Bekee. Ihe a na-eme na India kwesịrị ịkụziri anyị ihe, na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche mgbe niile. Ọ bụ eziokwu na gọọmenti asịla mepee ebe niile ka ihe niile gaa akwụkwọ otu ọ dị na mbụ. Anyị aghaghị ime ya na ikwesị ntụkwasị obi na mkpachara anya, n'ihi na ekwensu anyị na ya na-agba mgba bụ ọrịa akpọrọ COVID. Ọ dị aghụghọ nke ukwuu. O nweghị mgbe ndị India kwenyere na ha ga-anọ n'ọnọdụ ha nọ taa. Ha bụ ndị na-emepụta vaccine na-eziga ebe ndị ọzọ.
ma ọ bịala ugbu a na nke ha enwekwaghị ike ime ihe ọbụla banyere ya. Ọ bụ ya mere mgbe anyị na-emepe chọọchị anyị na mgbe anyị na-emepe ebe niile si na ihe adịla mma, anyị aghaghị ịkpachara anya na-emekwa ihe anyị kwesịrị ime iji dịrị safe. Ya mere mgbe anyị na-akwado imepe nzukọ nke anyị, ka anyị bido kpewekwa chọọchị, ka anyị rịọ na amara Chineke onye dewelara anyị site na mgbe coronavirus bidoro ruo ugbu a, na ọ dịghị mmadụ ọbụla siri n'etiti anyị pụọ n'ọnwụ. Ka Chineke nye anyị amara ijide ekele ma werekwa mkpachara anya na-emepe, ka ọ ga-abụ mgbe pandemik a bịachara laa, ya bụrụ ọgbụgba ama anyị na ọ dịghị onye ọbụla si n'ebe a pụọ. Ya dịrị anyị otu ahụ n'aha Jizọs. Ya mere Chineke nye anyị mkpachara anya, nye anyị amamihe, ka anyị ghara ịbụ ndị dịka ndị nzuzu, ndị esi n'ọbụla ha akparazi mmanụ bawa ime ahịa, chefuo na agha adị. Nyere anyị aka ịmara otu anyị ga-esi jide onwe anyị ka o wee si otu a dịrị anyị mma. Anyị arịọ kwere na ị ga-emere anyị otu a n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ugbu a, dịka ihu anyị na ahụ anyị dị iche iche, otu a ka mkpa anyị dị iche iche, site na ndụ nke anyị onwe anyị otu otu, ruo n'ezinụlọ anyị dị iche iche, ruo na ụmụnne na ikwu na ibe anyị ha. Anyị nwere mkpa nke anyị na-arịọsi Chineke arịrị ike ka o leta anyị n'ime ha. Mgbe onye ọbụla were ọnụ ya zọpụ onwe ya, were ọnụ ya gọpụ onwe ya, si Chineke ya biko bịa lekwa mkpa dịrị m, bịa lekwa ịhụju anya dịrị m, bịa lekwa mkpa na-eri nri n'obi m, biko gboro m ya. Ọ sị ọ bụrụ na anyị akpọkuo ya na mgbe mkpa, na ya ga-aza anyị, wee gosi anyị ihe ịrịba ama dị iche iche nke anyị na-amataghị na mbụ. Biko ka anyị were na nwa mgbe a chee mkpa anyị dị iche iche n'iru Chineke. Onye nwe anyị, nụrụ ekpere anyị, ka akwa anyị rue gị ntị. Chineke, gị onye kwere si na mgbe mmadụ abụọ maọbụ atọ zukọrọ n'aha gị wee kpọkue gị, na ị ga-anụ arịrịọ ha. Onye nwe anyị, mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst, na ịhụnanya nke Chineke, na nwekọ nke ndị nsọ dịnyere anyị n'ugbu a na mgbe niile. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Ngwa na anyị bilie ebe ọbụla anyị nọ, ma n'ụlọ ma n'ọrụ ma n'ebe a, ka anyị bilie nyerịta ibe anyị ekele udo. May you really be blessed. Hallelujah. May you really be blessed as you fellowship here in our midst. In the name of the Lord, may you really be blessed. May you really be blessed. Hallelujah. May you really be blessed. Hallelujah. May you really be blessed as you fellowship here in our midst. In the name of the Lord, may you really be blessed. May you really be blessed. Amen. Chim gozie unu n'aha Jizọs. Biko ọ bụrụ anyị ihe ọṅụ na gị onwe gị soro anyị n'ofe nro nke ụbọchị taa. It was not by mistake that you called in, especially if you called in for the very first time today. God bless you. And I hope that you have enjoyed this worship experience. Ama m na ọ ga-atọ ọtụtụ n'ime anyị ụtọ, ma ndị nọ n'ụlọ ma ndị n'ebe a, ịnụ na oge eruola mgbe anyị ga-emepe nzukọ a, ka anyị niile wee nwee ike ịpụta bịa fewe Chineke
otu anyị na-eme na mbụ, ma anyị ga-ewere ya na nwayọọ na nwayọọ dịka m kwuru na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche mgbe niile. Coronavirus nọ na-agagharị dịka ekwensu na-achọ onye ọ ga-elomi. Ya mere anyị na-emekọ ihe anyị ga-eji amamihe. Na Tọzdee a gara aga ka kansụl chọọchị nwekọrọ nzukọ wee kpebie n'oge eruola mgbe anyị ga-emepe chọọchị. We have also put into motion the plans and modalities for reopening the church. Next Sunday will be Mother's Day, dịka anyị maara. And our mothers are planning very, very well to make sure that even though we are not opening on Mother's Day, that the Mother's Day experience will be a good one. But the Sunday after Mother's Day is when we are going to begin gradually to reopen the church. That will be Sunday the 16th of May. On Sunday the 16th of May, the first batch of Christians from this church will come. Those people, as time goes on, before that day, all those who should come to church on that day will know. What we have said is that it is not possible, given the current situation, for all of us who are members of All Saints and our friends who come to visit, it is not possible for all of us to pack into this sanctuary all at the same time. So the council and the health committee that we put in place are going to tell us how we are going to divide our congregation into at least 3 groups, at least. So that one group will come that first day we are opening, the other group will come the next Sunday, and the other group will come the next Sunday. This is how we are going to do it, so that we are not all cramped into this place all at the same time. We must maintain government policies and guidelines concerning our safety, so that coronavirus ga-agba aka anyị laa. Amen. Ọ ga-agbarịrị aka anyị laa. Ọ dịghị onye ọ na-akpata nga. So we are going to be as careful and as we can be, but it is God. We are going to leave everything about our life in His hands. He will keep us safe. Amen. All the details of our reopening will be made known through our communication channels. God bless you. Now we can take our offering. Be generous, because ihe a na-eme karịrị. Ugbu a mgbe anyị na-abụ abụ 33 a ga-anakọ ihe onyinye. Biko were oge a si n'usoro anyị ga-enye ihe onyinye n'oge a nye ihe onyinye biko. Kwa ya na bekee ka ha nụ. Now we are going to have our offering while we sing the hymn 33. This time we urge you to follow one of the options, giving options, and then make your offering to us. God will bless you. Hymn number 33.
anyị na-ekpe ekpere mgbasa, anyị ga-ewere ụmụ ihe niile ndị anyị wetara iji chekwa anyị n'oge COVID a mgbe anyị na-amalite nzukọ anyị, chee ha n'ihu Chineke. Otu n'ime ha bụ ihe a eji anaka onyinye. Onye gị na onyinye asị onye na ndị mmụọ rigeri ga-eji ngaji ogologo. If you are eating with the devil, you use a long spoon. So we are going to be using a long spoon to have fellowship during this terrible pandemic. And we thank all the brothers and sisters who have helped us to procure this long arm basket for our offerings. This is just one, and there are many other things that have been procured to help keep us safe during the pandemic. This one is just a representative, and we're going to use it as a point of contact to dedicate all the other things that we have purchased or that we have provided for reopening into God's hands. Let us pray. Our dear Heavenly Father, we thank you for giving us wisdom to operate safely during this pandemic. We thank you, O God, for this long arm basket for collection of offerings. We use it as a point of contact to dedicate to you all the materials that we have procured to help keep us safe during this pandemic as we tried to reopen our services, our in-church services. We ask, O God, that you bless these materials in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit, and grant that they will be efficacious and efficient in carrying out the purposes for which they were procured. Grant blessings to those who have helped us, donated, and provided so that we're able to have these things. Bless them, O God, and replenish their pockets. And continue to bless your church. Let us continue to march on. And may the gates of hell not be able to prevail against your church. We pray in the name of Jesus. Amen. Anyị na-ekele gị nnukwu ekele Chineke anyị na ịnọnyere anyị n'oge ofendo a site na mmalite were ugbu anyị na-agbasa. Bịa nọnyere anyị nna nke eluigwe, nara ekele, nara otuto, nara nsọpụrụ, nara ọjịja mma na ofufe nke ụmụ gị wetara taa. Nara ihe onyinye nke ụmụ gị wetara iji chọọ nzukọ gị mma. Gọzie aka wetaranụ, gọzikwa ndị na-enweghị ike inye taa ka ha wee nwee ike nye mgbe ọzọ. Onye-nwe anyị, kwee ka okwu nke anyị nụrụ taa bụ ihe banyere ịhụnanya n'etiti onwe anyị, ka ọ bụrụ okwu ga-agba mgbọrọgwụ n'ime anyị, nke ga-apụtakwa ihe n'ime ndụ anyị mgbe anyị na-ahụrịta onwe anyị n'anya, ọ bụghị naanị n'okwu kama n'omume. Ka otuto na nsọpụrụ wee si otu a na-adịrị ha nsọ gị mgbe niile. Anyị na-ararị izu nke anyị batara taa, izu nke ụbọchị 7 nke anyị batara n'ime ya taa, na-eche ha n'iru gị Chineke, na-arịọ ka iduru anyị ụbọchị niile nke izu a, ka ọ dịrị anyị mma n'ụtụtụ, dịrị anyị mma n'ehihie, dịrị anyị mma n'abalị. Ka ọ ga-abụ mgbe anyị ga-ezukọkwa ebe a, mgbe anyị ga-ezukọkwa dịka ụmụnne n'izu ọzọ, tụmadị mgbe anyị ga-eme emume icheta ndị nne bụ Mother's Day, ka ọ bụrụ ihe a ga-eji nye ha nsọ gị otuto mgbe anyị na-eme na Zoom maọbụ ụzọ ọzọ niile dị iche iche ụmụ ga-esi nọkọ. Ka ọ dịrị anyị mma n'aha Jizọs. Ka ọ bụrụ nnọkọ ga-ewetara ha nsọ gị otuto, ka ngọzi gị wee si otu a na-abara nzukọ gị ụba site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ka udo nke Chineke nke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu, dịkwara unu ugbu a na mgbe niile ebighị ebi.
167. Our closing hymn is 167.